ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, oto dị Jesu, taata bụ ụka nke abụọ n'oge na-adabaghị n'ime ọbụla n'afọ abụọ nke ụka. Taata ụka na-eche anyị n'iru ọkpụkpọ oku Chineke na-akpọ anyị na inwe ezi azịza na ọkpụkpọ oku akpọrọ anyị. Anyị na-ayị amara Chineke ka o nyere anyị aka ndụ anyị niile na-agba akaebe na anyị ghọtara onye anyị na-eso. Anyị na-achụ aja misa maka birthday Thanksgiving nke Chinyere ụzọ igwe dịka ndị ezinụlọ si wee yọọ ya. Anyị na-ayị amara Chineke n'isi ya ka anyị natazi isi tinyezi ya mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị ka ọ maka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị logara eloga, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Chineke n'enu kasị elu. No, sing. Arịrịọ Nna Jike niile, onye nọ mgbe dum, ị na-akpachapụrụ ihe niile i kere eke anya iji ike dị egwu dozie ihe niile nke na mposa na ihe mwute nke njọ na-eweta anaghị emeghasị atụmatụ ịhụnanya gị. Biko nye anyị ike
ka anyị na-azụ oku ị kpọrọ anyị. Mee ka eziokwu gị biri n'obi anyị, na-egosi udo gị n'ebe ndị kwere n'ịhụnanya gị nọ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Dimonye Jesu Kristi nwa gị, egịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị ofu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke Samuel. Samuel na-ehi ụra n'ụlọ nsọ nke Onyenwe anyị, ebe igbe ọgbụgba ndụ nke Chineke nọ. Onyenwe anyị wee kpọọ Samuel oku, ọza ya sị, lee m. Ọ gbara ọsọ gakwuru Eli sị ya, lee m, ọ bụ gị kpọrọ m oku? Eli sị ya, akpọghị m gị oku, laghachie n'ụra. O wee laghachikwute ịraha ụra. Onyenwe anyị akpọkwa Samuel oku ọzọ, o kulitekwa gakwuru Eli sị, lee m, ọ bụ gị kpọrọ m oku? Eli sị ya, nwa m, akpọghị m gị oku, laghachi azụ rahụ ụra. Nwa m, n'oge ahụ Samuel amatabeghị Onyenwe anyị nke ọma, n'ihi na Onyenwe anyị egosibeghị ya ihe ọbụla. Onyenwe anyị wee kpọkwa Samuel oku nke ugboro atọ. O kulitere gakwuru Eli sị ya, lee m, ị kpọrọ m oku? Mgbe ahụ ka Eli ji ghọta na ọ bụ Onyenwe anyị na-akpọ nwatakịrị ahụ. O wee sị Samuel, laghachie n'ụra. Akpọkwa gị oku ọzọ, za ya. Onyenwe anyị kwube na nwaodibo gị na-ege ntị. Mgbe Samuel lakpukwara ebe ọ na-edina, Onyenwe anyị bịara gosi ya onwe ya. Ọ kpọkwa oku dịka o si kpụbuo ya na mbụ, Samuel, Samuel. Samuel za ya, kwube na nwaodibo gị na-ege ntị. Samuel wee tọọ, Onyenwe anyị nọnyekwara ya. O kweghị ka okwu ọbụla si na Samuel n'ọnụ pụta ghara ịdị ire. Okwu nke Sabụwa. Onyenwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Onyenwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Anọ m n'ebe a, abịara m ime uche gị. Echeela m ya, echeela m Onyenwe anyị. O wee hulatara m, bịakwatọ ntị n'ala na mbeku m bekuru ya. O wee tinye m ukwe ọhụrụ n'ọnụ, abụ otito nke Chineke anyị. Onyenwe anyị, anọ n'ebe a, abịara m ime uche gị. Ọ bụghị àjà na onyinye ịnata ihu ọma na-amasị gị, kama ọ bụ ige ntị ghere oghe maka ihe ubi isi ka ị nyere m.
àjà nsure ọkụ na àjà mmehie abụghị ihe ị chọrọ, ya kpatara ijiri sị m, lee, abịala m. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Iwu edere n'obodobo akwụkwọ nye m bụ na m ga-eme uche gị. Chineke m, ime uche gị bụ ihe na-amasị m, ebu m iwu gị n'obi m. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Ezisala m ozi ọma ikpe nkwumụtọ gị n'ime nzukọ gị. Onye nwe anyị, ịma nke ọma na-ekpuchi m aka n'ọnụ m. Onye nwe anyị, nọ m n'ebe a, abịara m ime uche gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Kọrint. Onye ọzọ na-ekwu sị, ihe oriri niile dịrị afọ dịrị ihe oriri niile, ma Chineke ga-eme ka afọ na ihe oriri ghara ịdị mkpa ọzọ. Chineke ekeghị ahụ anyị maka ịkwa iko, kama ọ dịrị onye nwe anyị dịkwara ahụ anyị. Ma Chineke mere ka onye nwe anyị si n'ọnwụ bilie, ọ ga-ejikwa ike ya mee ka anyị onwe anyị si n'ọnwụ bilie. Unu amaghị na ahụ unu bụ ihe dị ahụ Kristi? Aga m ewere ihe dị n'ahụ Kristi mee ka ọ bụrụ ihe dị n'ahụ nwaanyị na-akwa iko. Chineke ekwela. Ma onye ọbụla na-arapara n'ahụ onye nwe anyị, ya na ya ga-abụ otu n'ime mmụọ. Gbanarị ịkwa iko, n'ihi na mmehie ọbụla ọzọ mmadụ na-emehie adịghị ata anụ ahụ ya ahụhụ ka ịkwa iko. N'ihi na onye ọbụla na-akwa iko na-emehie megide ahụ ya. Ma ọ bụ unu amaghị na ahụ unu bụ ụlọ nsọ nke mmụọ nsọ, onye bi n'ime unu, onye Chineke nyere unu? Ya mere, unu abụghị nke onwe unu, kama nke Chineke. O jiri ihe dara oke ọnụ ahịa gbata unu, n'ihi ya na-enyenụ Chineke otuto n'ahụ unu. Okwu nke sabụrụ ụwa. Onye ọbụla hụrụ m n'anya ga-ejidesi aka ike n'okwu m. Nna m ga-ahụkwa ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Jọn dere. N'echi ya, Jọn pụtakwara ọzọ ebe ahụ, ya na mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya. Mgbe ọ hụrụ Jesu ka ọ na-agafe, o wee sị, leenụ nwa atụrụ nke Chukwu.
Mgbe mmadụ abụọ ahụ na-eso ụzọ ya nụrụ ihe o kwuru, ha hapụrụ ya sobe Jesu. Jesu wee tụgharịa hụ ka ha na-eso ya, wee sị ha, "Gịnị ka unu na-achọ?" Ha wee sị ya, "Rabai, olee ebe i bi?" Ma ihe bụ Rabai ma asụgharịa ya bụ onye nkụzi. O wee sị ha, "Bịanụ ka unu hụ." Ha wee so ya bịa hụ ebe o bi. Ya na ha wee nọdụ ụbọchị ahụ. Mgbe ahụ bụ ihe dị ka elekere 4 n'ehihie. Andrew nwanne Simon Peter bụ otu onye n'ime mmadụ abụọ ahụ nụrụ ihe Jọn kwuru wee sobe Jesu. Ihe mbụ Andrew mere bụ na ọ chọtara nwanne ya bụ Simon wee sị ya, "Anyị ahụ na Mesaya ahụ," nke pụtara ma asụgharịa ya Kristi, ma ọ bụ onye ahụ echiri echi. O wee kpọrọ Simon kpọgara Jesu. Jesu legidere ya anya wee sị, "Gị bụ Simon nwa Jọn, site ugbu a ga na-akpọ gị Sefas," nke bụ nkume ma asụgharịa ya. N'oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Lemo dị nwenu m, lemo abịara m ime uche gị. Lemo dị nwenu, lemo abịara m ime uche gị. Oto dị Jesu, ọ ihe ụka na-atụ anya na anyị ga na-aza ka n'okwu ọnụ anyị ka n'omume anyị. Jesu amalitesia ọlụ o ji wee bịa, public life ya, ọ malite n'ịkpọkọta ndị na-eme gịnị ga-eso ụzọ ya na ndị ga-eso ya wee jee gbasa ozi ọma. Maka o nwere ofu onye atọgata n'ụka, wee na-akụziri ya katikizim, wee sị ka nwene ya, wee na-akụziri ya maka ndụ ebe ebe, wee sị ya kedu isi ihe bụ ndụ ebe ebe. Wee sị na isi ihe bụ ndụ ebe ebe onye amụtara ome gịnị, ọmụta onye ọzọ, ịma na ndụ ama mme gịnị, ama mbi ebi, so amụtaghị mụta onye ọzọ. So tata ụka na-eche anyị n'iru ọkpụkpọ oku Chineke na-akpọ mụ na unu, maka a na-ahụ ekwuo na akpọrọ mmadụ oku na-eche ma ọsọ ndị echiri echi, ọkwa eziokwu mana a na-akpọ onye ọbụla oku ijere Chineke ozi. And ozi kachasị ozi anyị ga-ejere Chineke bụ gịnị? Ime uche Chineke. Ime gịnị? Uche Chineke. Ọ bụrụ na ị fụrụ n'anya, mee gịnị? Dobe iwu m. Ọ ihe Jesu gwara anyị. N'oge agba ochie, Chineke nwere ndị ọ kpọrọ oku, and ihe ọ kpọrọ ha oku bụ ka ha na-erube isi na-afụ Chineke nke Abraham, Isaac na Jacob gịnị n'anya. So anyị nwa dịka ndị otu Kristi emere mmiri Chukwu bụkwa ụdị oku ahụ ka eme gịnị ka a kpọrọ anyị. And Chineke na-akpọ anyị oku wee na-ayọ anyị, na-agwa anyị ka anyị kwudosi ike n'ime uche ya mgbe niile. Mana o nwere ajụjụ na-aba anyị ga-ajụ onwe anyị tata. Kedu ka m si ege ntị ọfụma ịnụ okwu Chineke? Maka ige ntị ọfụma dị mkpa, maka ama n'oge ụfọdụ ndị na-ada exam bụ ndị na-adịghị agụ question ajụrụ ọfụma. Ọkwa eziokwu? Ndị adịghị aghọta ife akụzi na klaasị bụ ndị anyị abụọ na-akụzi fa na-eme gịnị?
uche ha dị ebe ọzọ. Ọ ya kpatara oge ụfọdụ ezicha nwata ozi, ọ hapụ ihe eziri ya mee gịnị mewe ọzọ. Ige ntị ọfụma, o mee gịnị, ọ dị mkpa. Nke abụọ bụ okwukwe. Am I willing to do his will? Onye abụọ ma asụgo ya na abịara m gịnị ime uche gị. Anyị chekene ndị izizi bụ anyị ụzọ. Maria dị asọ nne anyị n'okwukwe, ọ sị abụ m odibo nwaanyị nke osebụa ka o mee gịnị ka o leenụ nke isi kwu. Jesu Kristi onye Jọn gwara anyị, behold the Lamb of God, na-enwe atụrụ nke Chukwu. Jesu bụ onye tọrọ anyị ntọala na abịara m ime uche gị. Ọ sị not my will but thy will be done. Samuel tata sikwube nwa odibo gị na-eme gịnị na-ege ntị. So ndị bụ anyị ụzọ nwee history of ime gịnị ige ntị na ime gịnị uche Chineke, wee na-atọrọ anyị ntọala dịka Chineke na-akpọ anyị n'ụbọchị tata, na-echetara anyị ọkpụkpọ oku akpọrọ anyị site na mmiri Chukwu emere anyị. Ịbịa n'ụwa anyị nọ tata, mkpọtụ juru ebe niile, mana onye gara ntị ọfụma ga na-anụ okwu Chineke. Andị mgbe anyị na-anụ okwu Chineke, ọ naghị abalụ sọ anyị nwa, ọ na-abalụ ma ndị ọzọ. Maka na anyị na-anya na ndụ Samuel, anyị afụ na dịka ife ọgụ nke mbụ gwara anyị cheta onye Samuel bụ. Ntọala bidoro n'ebe nne na nna ya mee gịnị nọ. Ekana na Hana bụ ndị na-enwerọ gịnị na-amụtara nwa, ọkwa ya. Mana ọ na-ahụ ife Chineke, wee sị anyị na ha na-anọ n'ụlọ nsọ Chineke ebife n'abalị na-ebere Chineke akwa, na-asị ya mee gịnị chọọrọ mkpụrụ nke afọ. Ọ bụrụ na ị chọọrọ mkpụrụ nke afọ, aga m eme gịnị, aga m enye gị ya ka o jeere gị ozi, aga m akpọnyekwa gị ya. Chineke nye ya mkpụrụ nke afọ, ọ mụọ nwa, wee kpọrọ ya kpọta na tempụl, wee sị ya nọrọ ebe a mee gịnị gbaba odibo. Praise the Lord. Anyị na-ekwekwa Chineke nkwa, eziokwu imerụ m nke a Chineke ihe m emere gị tupu ama nke ya. Mana mgbe Chineke mere gị, gịnị ka ị meziri? Gịnị ka ị mere? Ama m enwere ike mgbe ụfọdụ na-abịa obodo ọsọ Chineke ikweta ihe niile wọk ọnwa bịa obodo Chineke aga m apụ n'ụlọ nsọ ebe m ga na-enye gị otito. Mana mgbe anyị bịaziri American life ebulu anyị echezọ ife nkwa anyị kwere onye anyị kwe Chineke. I always tell people, for those who believe in God, everything works for good. Chineke mụ ife o ji eme ihe niile, and ahapụ ihe niile ọ na-eme. Mụnwa na onwe m ebe a nọ kịta ka m were onwe m maatụ. Njem a nọ tata bụ primary school ka m jebere. Eje m akwụkwọ bọsụ ibe m si eje akwụkwọ, anọ na masava anyị jee akwụkwọ na klaasị ka anyị nọ. Wee bụ na o nwere fada nwanne ya nwụrụ, wee na-eni ya bịa onwe ndị afọ ya savụ maasị, wee bịa na skuul bịa kpọọ anyị, wee sị anyị bịa mee gịnị ka anyị savụọ maasị. Onye nkụzi anyị wee sị anyị jebe, akpọrọ anyị jee ụlọ ụka ije savụ maasị. Ewe mbaluo ihe m fụrụ afụ n'ụhọm ya, ndị fada si ebe dị iche iche wee mee gịnị wee ju n'ụlọ ụka, nnegide ife akpata oyi mee gịnị wụọ m n'ahụ. Fada kwuru okwu Chukwu bọsị ahụ wee kwukwuo wee sị na kafara bụ ndị fada n'ebe a na-achụ aja n'ọma so na ka eme gịnị ka a na-aka Jesus Christ. Wee nne anya wee sị onye mmadụ na-achụchara aja misa, ọ bụrụ na ọnụ ụzọ eluigwe emeghere, gịnị ga-eme gịnị ga-emeghe ya? Asị m and onweghị onye be anyị chiri fada na mmeje ka nchie fada ọkwọ ya ka m nọ tata. Amara nnọọ mgbe Chineke na-eme gịnị na-akpọ m oku, and ka ifu ka o si wee mi arrange na enwero ndị ya serve mass. Ewesị m anyị bịa ememe gịnị bịa serve mass. Anyị bịa serve mass, onye kwuru okwu Chukwu ekwuo ihe bara m ntị n'okwu Chineke, ọ baa n'ime kpanite na mmụọ. Mgbe afọ abụ m onye Obeledu, anyị nọ na Adas
Oberedu abụọ parish mgbe ahụ, mana eji m ụkwụ wee si Oberedu wee jee na St. Andrews Adas wee jee gbata fọm ka unu mara ka nha mgbe nha na primary school. Ọ ka ọkpụkpọ oku Chineke na-adị, maka oge ụfọdụ anyị na-eche mgbe anyị ga-anụ okwu Chineke ka ọ pụta na-eme announcement na telivishọn ma ọ bụ na redio ma ọ na foonu gị. Mba, he speaks to our conscience. Ị nwere ike nwee ihe ị chọrọ ime, mmụọ Chineke abịasị gị emeni ya na ọ meghọ gịnị na ọ dịghọ mma, ma o nwee ife ị chọghọ ka ị mee, ọ sị go and do it. Ị chọọ inyere mmadụ aka, ofu mmasị ga-enyenarị ya aka na stupid people, enyenarị ya aka na ife mara ma ọ na nna gị na ya mere ife, na mmụọ Chineke asị nyere ya aka. Igehọ ntị ọfụma, ịma nnu okwu Chineke afọ na-akpọ gị oku ka ime ife ị kwesịrị ime. Ebe ị na-alụ ọrụ, onu Chineke na-ada everyday. N'ezinụlọ ị nọ na ya, okwu Chineke na-ada everyday na-akpọ gị oku, maka na ọ sị ife ọ bụ na imere otu onye na ụmụnna mụ ka ime gịnị ka imere ya. So mgbe ị na-erubere nne na nna gị isi, bụ onu Chineke ka ị na-anụ na-erube isi, maka na ọkwa ife Jesu mere. Eli bụ ife o mere, ọ Samuel, I mean to say, ọ nọ na-erube isi mgbe a kpọrọ ya. Ọ gbajekwula Eli, ọ sị ya na-eme ime gịnị, ịkpọrọ m, ọ sị ya jebe akpọghọ gị. O jekwa nke ugboro akpọrọ gị, nke ugboro ịta akpọrọ gị. Mgbe a ka Eli ji wee mara dịka okenye na ọkwanụ Chineke na-eme gịnị na-akpọ onye a. O wee sị ya ụmụazị kịta ọ bụrụ ha ka a kpọrọ oku ugboro ịtọ, ha wee bịa sị ha na ọgbọ gị kpọrọ ha, ọ dị ka ha agaghị atụpụrụ mmadụ ọnụ. Ụmụazị kịta na-akwụ ihe ntị. Ịkpọgodi ofu ugboro, ọzago m ya fọzi ya nke ugboro ịbụọ. Ị nwere ike kpọọ ya the first time, ọ sị na ọ dịkwa ka daadị ya mana ya nọ nso, ọ gbate aka. Ife na-eme, ọ gbate aka. Ị na-akpọzi ọfụolu ife ọfachicha ntị ya, ọ ma ihe o mere, okpuchi ya kwa dịka ọ na-alahụ ụla. Ịbatazie ya, ịnọ ka m na-akpọ gị, ana m alahụ ụlọ, amadị mgbe ị na-akpọ m, onye gwara na ọma ha. So ụmụnne nna Chineke otu afọ ka ọ dị onye ọbụla, ma okenye ma ụmụaka. So n'ife ọgụ oziọma agụrụ anyị, Jọn mbụ Andrew na ofu onye akpọrọ afịa so na ndị otu Jọn. Jesu wee na-agafe, onye o mere mmiri Chukwu, o wee sịba nekwa na ebe a nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ nwa atụrụ nke Chukwu. Behold the Lamb of gịnị, the Lamb of God. Anyị na-ekwu Lamb of God, anyị maara ife ọ bụ na Eucharistia dasọkwu ya, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chukwu. Mana nwa atụrụ Chukwu ha maalụ bụ na Old Testament, mgbe eji ọbara nwa atụrụ wee gbapụta ụmụ gịnị, ụmụ Israel. So it was a prophetic statement na-akọwa ife Jesu ga-eme gịnị, ga-abụ as the savior of the world. And then a confirmation na onye nwa bụ the Messiah amara na mma ga-abịa ime gịnị, ịzọpụta ndị mmadụ. That was the only message fanụrụ. And they linked that, and it became the voice of God calling them to follow this man. Ha wee gbalụsobi ya. Mgbe fache na ọha na-achọkwu Jesu, ịfụ na ọ Chukwu na-akpa anyị oku. Jesu amara na fa na-agbasoti ya tọọ n'ọsịfa, gịnị ka unu na-achọ? Ha sị ya Mesaya, Rabai, onye nkụzi, ebee ka ibi? Ọ sị ya ngwa bịanụ ka unu mee gịnị, ka unu fụ. He was the person that invited them. And they went and saw. Mgbe ha fụchara, what happened? Andrew chigo ozugbo je kpọọ nwanne ya nwoke bụ Peter sị ya na ya afụgokwa onye Mesaya afọ ekwuru maka ya. Peter eso ọfụ. Andrew bụ onye fụ ụzọ wee fụnụ, kpọtazie Peter, anọzie ebe a sị na Peter bụ okwuta, and he will be the head of the apostles. Unu afụrụ ka ife si eme? Mgbe he rejected the call of God to do what is right, you are not only denying yourself or your salvation from God, but also those
ndị ga-esika n'aka gị wee nwetakwa gịnị nzọpụta, maka na Chukwu kpọrọ anyị oku sikwa n'aka anyị wee na-eme gịnị na-akpọ ndị ọzọ. Ọ ya bụ that the call a na-akpọ anyị does not profit us alone, it profits others as well. So ụmụnne na Chineke, onye a kpọrọ oku ga-aza oku, and anyị ga-ayọ Chineke na aja misa ka onye anyị ntị eji anụ na mmụọ iji wee mee gịnị, iji wee zaa oku akpọrọ anyị, ị na-eme uche Chineke gịnị mgbe niile site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna gị nke niile na-emere gị igwe na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke bụ si nwe na ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, ka a mụrụ ya mgbe enweghị ihe, ya na nna m otu ihe anyị bụ onye si n'ebe ihe, onye maka ihe maka ihe nzọpụta si n'ezi obodo ha, ụwọrọ ahụ ya si na mmụọ nsọ, ọ bụrụ mma ọ bịakwa ekpere nke ndị bụ anụ ụmụnne na Chineke na okwu anyị nwere na Kristi bụ nwa atụrụ nke Chukwu, ka a kpọkuo ma ya enyemaka ya na mba anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi.
natazi tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ụmụnna anyị ndị rapụgara ụwa Chineke kpọbata ha n'ala ezi ya. Kpanyitekwazị mmụọ anyị mgbe niile ị na-echeta na arụ anyị bụ ebe obi nke mmụọ nsọ, ka anyị na-ezelụ ihe ọbụla ga-emetụ arụ anyị na mmụọ Chineke n'ime anyị, ka n'okwu ọnụ ka n'omume. Chineke nna pụrụ ime ife niile, na ụnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, n'ihi obiọma gị mere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ site na Kristi dị nwe n'anyị. Amen. Onye nwe anyị, biko mee ka anyị na-eme ihe omimi nke a mgbe niile n'ụzọ kwesịrị ekwesị, maka na mgbe ọbụla anyị na-eme emume ncheta aja nke a, ị na-eme ka ọrụ nzọpụta anyị na-aga n'ihu. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nye ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edu ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu ebe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebego oge niile na ukwe na-asị:
nna anyị dị nsọ ezie nsọ gị na-ebihe dum nsọ, anyị na-arịọgide onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka wee nara were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ nna na ncheta nke ọnwụ na mbilite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị nata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gasụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro eji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl, ndị nsọ gị niile, St. Fortunata, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na ya so onye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ka anyị were ekpere na nzọpụta a kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, okpukpe n'afọ gị, ka ọchịchị gị bịa, na-eme uche gị n'ụwa esi nye ya n'eluigwe. Nye anyị nke a dịka ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, ka anyị soro anyị. Zọpụta anyị, a na-arịọ gị o Osogbu na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta ya na njọ oge niile anyị ụba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ na udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị na okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe ebe. Udo nke Osogbu dịrị unu mgbe niile. Nyerịta na ọnwụ na ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na ediwe na Jesu Kristi na-egbochapụ njọ nke ụwa, ha nwere isi ọbụ ndị akpọ n'orike nwa atụrụ Chineke dị nwe n'etoso nke
ọbụla ọzọ.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko hụnye mmụọ nke ịhụnanya gị n'ime anyị, ka anyị bụ ndị ji otu achịcha nke n'igwe wee nyejuo afọ, nwee otu obi site n'ịhụnanya gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ anyị. Tito Diriges, second collection. Jesu, Okwashina Parish. Diocese in Emeka Emara na ebidego what they call Parish Stewardship Program. So ha na-asịkwa na ha na-atụ anya na onye ọbụla nwetara leta nke ha sendri in the mail na-eji support us and Fortunate Church. So I say those that are already generously contributing, thank you. And this week, you will be receiving another reminder regarding this program. So please respond by filling out the form you received before the end of this month. For the parishioner, mask here throughout the process of Mass. And when Mass intention, because we'll visit your office, parish office, at least 1 week in advance. Yana require any Sonia Bula, wherever your hapu loka, Mabasaoka, na Namakule Mbako, Maki here, COVID. And Chitakra religious education classes for our children are in progress, Sundays from 12:30 to 1:10 p.m. How can I use Zoom? And the annual Catholic appeal is now concluding. So your final payments can be made up until January 20th. So Father Na Ekelekonya Wula, who has already contributed. And in the Spanish community, can I invite to the Mass of Rosary prayers in honor of Our Lady of Altagracia on Thursday, January 21st at 6:30 p.m. And I welcome everybody. The candles are available for $5 each. You want to keep place that candle at the altar. We keep Mary to the end, through the end of the pandemic. We're in the birthday celebrants. They're celebrating their birthday. Sings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear sister. Happy birthday to you.
the anniversary? Anybody celebrating anniversary? Those worshiping with us for the first time? Because I can't make a Chineke maka idu our community members in the Nigeria. And a lot of them are coming back already in good health. We continue to pray fervently for those who are remaining over there. Chineke na dua hanu do ka ga cha lot of mana Jesus Christ onye nwe anyị. Toju Jesu. Okay. Onye birthday oke n'ọtọ. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osebe nọrọ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife na ekene gị n'isi nwodo nwaanyị gị. Onye nke na-eme mmemme ncheta ọma amụrụ ya n'ime izu ụka anụnwa. Anyị na-ayọ ngọzi gị n'isi ya. Nye ogologo ndụ, nye ahụ isi ike. Nye ihe akụ aka ihe enwe enwe. Chekọba ya n'aka ajọ mmụọ, chekọba ya n'aka ajọ mmadụ. Gọzikwaazị ezinụlọ ya. Mee ha fesịa gị nke ọma n'ụwa. Ka hụkwazị eru na eru na eze gị. Ụwa gasị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke gọzie gị nna na nwa na mmụọ nsọ. Amen. Ka anyị kwụrụzi ọtọ maka ngọzi ikpeazụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Misa agwụsigo ka anyị nabanụ n'udo.